Igbo ekene m nọ. Igbo mma nọ. Ụmụaka nọkwa ya Anyị nọ ya maazị. Ụmụaka ruo nọ m nso. Anyị erugo nso maazị. Enwere akụkọ m ga-akọrọ ụnụ. Kọrọ anyị ka obi dị anyị mma. Ifochakpi. Wọọ. Nkịta nyara akpa. Nsị agwọ n'ọhịa. Ọhịa ogwu mara ọkụkọ. Anaghị epio ya epio. Akakụrụ eze ka udene. Okwo mmụọ chiri ọzọ. Eruru otu ụbọchị. Otu ụbọchị eru. Nnukwu ụganị dalụ n'obodo ụmụ anụmanụ. Nnukwu agụụ dị karịa nke dị n'obodo Naijiria. Ụmụ anụmanụ niile enweghịzi ike iri nri ma n'ụtụtụ ma n'ehihie ma n'abalị. Enweghịkwana onye nwere ike ịgbakwute ka o nyere ibe ya aka. Obodo wee bụrụ igwe. Mbekwu nwaanyịgo na onwe ya ekwenụ. Agụụ agụgide gị o wee tachachacha ahụ, nke bụ na o nwere ike ịgakọta n'ụzọ o si n'okpokoro ya wee mịchapụ na-amaghị ama na-aga. Ọ gakọtazie o wee chọpụtazie na okpokoro ya adịghọzie, nachighakwa azụ jee chọwakwa ebe okpokoro ya dị, o wee jee yiri ya wee gawakwa. Nke a mere na ọ na-ewelechadị afịfịa kpọrọ nkụ wee fanyechaa n'ime okpokoro ya ahụ ka o wee nwee ike na-aga, ka ọ ghara igbochapụzie n'ahụ. Ụma na eleke ntị ọba asị azị mụta atụ ha atụ agba, ya nwa amụta ebe ha ebe n'osisi. O wee ruo otu ụbọchị, Mbekwu wee je halikata n'ime ọfịa ebe ọ na-achọ ihe ọ ga-eri. O wee kpata mkpụrụ aka ise. O wee nwee nnukwu aṅụrị. Ọ sị, ekene dịrị Chukwu na enwere ihe m meji na-abụ m taa. Ekene dịrị Chukwu na nwunye m aghaghị eti m ihe taa. Ọkwa mgbe ọbụla ijecha nata ama ihe a gbalụ n'ụzọ ọ na-afetụ nwata afọ n'azụ ọma na ije bụ ọrụ. Mbekene Chukwu ọ chịkọrọ mkpụrụ aka ya wee jee chọba okwute ebe ọ ga-etinye. Mgbe wee rute n'okwute, o wee tie akị nke izizi daa. O wee bụrụ na o mebiri emebi, ihu ya gbalụọ. O wee tie akị nke abụọ daa. Ọ bụrụ na ọ dịtụ mma mana na ọ na-epuzi ome. Mgbe wee were iwe wee taa ma akị a ma ome ya, nke a ọ gịnị? Mgbe tie akị nke ịtọ daa. O wee pụta, o wee bụrụ nnukwute akị buru ibu mara nnọọ mma na-atụ akpịrị. Ihu ọchị waa ya. Mgbe wee mata aka ka ọ tụtụrụ akị a, o wee danaghị ya. Ọhọị ọ ghọtanwughị akị nwa wee dakpuru n'ọnụ ahụhụ dị ya n'akụkụ ebe ahụ. Mgbe wee sị, ọ etu nwa mgbe esi ha wee ma achụ nta ka mgbada dara ibi ya eji gbanahụkwụ. Mgbe wee rituo jee manya aka n'ime ọnụ ahụ ka ọ marụ ma ọ ya afụ mkpụrụ aka ya tụtụrụ. Ọ bụrụ na aka ya na-akpamiga ya n'ime. Mgbe wee sị, anụ gbaa aja ọsọ agba ya aja egbe. Mgbe wee kpakuo ana tinye isi n'ọnụ ahụ wee fabanye onwe ya ka o jee tụtụrụ mkpụrụ aka ya ahụ. O wee batazie wee fụ n'ime ọnụ ahụ dịla emi ọfụma ọfụma. O wee fụkwa mkpụrụ aka ya ebe ọ na-agbadaga nwayọọ nwayọọ na-agbadaga. Mgbe wee chụ ya ọsọ kịtịkịtịkịtịkịtị, ọ chụrụ mkpụrụ aka ya na-agbada. Ọ chọghịzi dịla ịma ebee dị ka ọnụ agana, kedozie ụdị ọnụ nke a bụrụ ibu n'ime ahụ. Mgbe wee chụrụ aka ya gbadagide jaa. Mgbe wee fụ mgbe o rutere n'ime ana ebe ahụ, n'ọkwa be ndị mmụọ ka ọ batara, mana ụjọ atụghị ya. N'uche ya, ụdị agụụ na-agụ n'obodo ọ karịgo ọsọ nwaanyị na-agba. O wee cheta ejide ala ya aka. Mgbe wee mata aka ka ọ tụtụrụ mkpụrụ aka ya, ofu nwa mmụọ n'ọkwa n'ime ebe ahụ wee tụtụrụ aka ahụ taa. Ọfịọ. Mgbe wee tie bunyicha onwe ya sụọ naanị kpii bido akwa. Obebebebebe ọchinye aka elu, obebebebebe ọchinye ụkwụ elu. Ọ gbaghalụ ya okirikiri sụọ onwe ya naanị. Ụmụ mmụọ jibezikwa ya ejibe, si ya nwayọọ nwayọọ nwayọọ. Mgbe wee sị onye ejine na ihe wụ mkpa ya kịta abụ ihe ọ ga-eji wee na-be ya
na agụụ dị n'obodo ya na ọkwa n'aka ya ka ọ tụkwasịrị obi ya na ezinụlọ ya ya mana kịta ha ya agbakwa mbọ chọọ ihe ha ga-enye ya ka o jiri nawa tupu ọ nwụna ha n'aka. Eze ndị mmụọ wee sị ya nwayọọ ya ebezina. Eze ndị mmụọ wee mee aka otu a ịgbapụta ya n'aka o wee buli ebunye mbe sị ya ngwa buli igba anaba mgbe ọbụla gị na ndị be gị chọrọ ili nri ịkọọ igba ịgụọrọ ya egwu ọ ga-ewetara gị ihe ụlọ ga-eri. Eze ndị mmụọ wee dọkwa ya aka na ntị sị mana ekwekwana ka mmiri metụ igba a mmiri metụkwa ya ọ ga-emebikwa. Mbe wee sịsị hapụziere ya okwu. Mbe bulu igba anọ naba mgbe ọ pụtaruchara n'ọnụ ahụ o wee kpụchapụ n'azụ sị ka ya nenekene ma igba ahụ na-arụkwa ihe a sị na ọ na-arụ. O wee kụọ igba gụọrọ ya egwu o wee na-ada titikoko titikoko ịgba nri na ofe titikoko titikoko ịgba nri na ofe kpọrọkpọtọ kpọrọkpọtọ ịgba nri na ofe kerekete kerekete. ịgba nri na ofe Ịmakwa ihe oriri dị iche iche wee gbaa ọkasa wee gbapụta n'ime ịgba a. Mbe wee bido olili olielie olijuo afọ ya onwe aṅụrị okolo ịgba wee naba na be ya. Mgbe ọ natalụ na be ya n'abalị ahụ o wee kpọọ ụmụ ya na nwunye ya anọkụnọ akpọchie ụzọ o wee bido egwu titikoko titikoko ịgba nri na ofe titikoko titikoko ịgba nri na ofe titikoko titikoko ịgba nri na ofe kpọrọkpọtọ kpọrọkpọtọ ịgba nri na ofe kerekete kerekete. ịgba nri na ofe Olili wee kalịa aṅụrị jupụta ha obi ha wee na-eli na-aṅụ. Ka ha lichara ya bụ nri mbe wee jedebekwa ịgba ya. Mgbe ọbụla ha chọrọ ili nri mbe ejebutekwa ịgba anị akụọ elie nri ahụ wee na-edo mbe na-edokwazi ndị be mbe anaghị afanyezi akịrịka ọ na-eji ejide okwukwe. Ndị ụmụ anụmanụ ndị ọzọ wee bido na-ajụ ya nwanna mbe nke anyị na-edo ahụ ebe agụụ na-agụpịa onye ọbụla ezi kedụzi ka o si mee nwere ihe gbalụnụ nwere okwe gbalụnụ ịchọ ha ịgwa anyị. Mbe sịsị ha sị ha hapụ kene na ọkwanụ ka ahụ ya dị ọkwa na agụụ na-agụ ya ọ na-ebu ibu onye ya enyere ya aka fụfuo ya ọ hapụ ya agafelu ama mma na ọkwa ọnwụ ka ọ na-anwụ sị hapụ kene na ya gbarịta ha ọsọ agba ya nkịtị. O wee na ụbọchị na-aga e wee ruo otu abalị mbe na ụmụ ya anakọnọtakwa ka ha likwa olili e wee kụọ ịgba anọ mmanya ọkụ ngwọ nkwụ elu na mmanya ike dị iche iche bụ ihe pụtara na nri ya pụtara ọzọ. Mbe wee sị ụmụ ya apụghị ka emee ka apụrụ na wee dalụ mmanya ṅụọ mmanya gwụ akụkọ ịgba mmanya apụta aṅụwa mmanya emekata eje butekwa ịgba akụọ mmanya apụta aṅụọ mmanya ọ ya ka emekatazi mmanya wee gbuwezie mbe na ụmụ ya. Enweghịzi onye ma ebe ọ nọ wee lahụ ụla buchala ha lahụchazi ụla chifo mmanya kwuo onye ọbụla n'anya. Mbe wee cheta ịgba ya o wee jee chọwakwa ịgba ebee ka ịgba dị o wee bụrụ na a hapụrụ ịgba n'ilo mmiri wee zoo n'abalị ahụ wee gbakọrọ ya ịgba. Mbe wee tie nkwa m onye ka m ga-akọrọ aka ịkpa gaa m n'azụ. Mbe wee dafee azụ daa n'ala itoku bie. Nwunye mbe nwunye mbe wee jee bụrụ mmiri wụọ mbe binye ịnwụọ ka m na memezie gịnị ịnwụọ ihe ahapụrụ ndị nna dị ihe enecha m anya otu a nwụọ hapụrụ ndị nna dị anya ọ dịkwa gị mma. Mbe wee binye negharị anya ihe ọ yiri o wee gbapụ ya ọsọ wee jewekwa chọwakwa n'ọnụ ahụ ebe o si wee bute ịgba ọ chọkata ya wee fụ ya wee bụrụ na mkpụrụ aka ịbụọ hapụrụ ebe ahụ ka dị o were okwu wee tie tụtụta mkpụrụ aka ya ụkwa ọzọ adakpu n'ime ọnụ. Mbe wee jetịga nso n'ọnụ ahụ were aka ya tụkpunye n'ime ọnụ ahụ wee chụrụ ya ozugbo bawa ọ batakwa n'ime ọnụ o wee fụ na aka ya ahụ dabikọrọ n'ihu ya ebe ahụ o were ụkwụ gbachakpukwa ya aka wee dababazie n'ime ọnụ. Mbe chụrụ ya na-egbe ka ọ chụzie aka a wee bataluo n'ime ala
o wee fụ ndị mmụọ fụ ya ọ na-enezi anya ka ha taa akị ya onye ọbụla na-ene ya anya o wee bido akwa obebebebebe ọ daa ya obebebebebe ọ tụọ ọnyịnya obebebebe ụba aka n'isi eze ndị mmụọ wee sị ya nwayọọ ọ gịnị mekwara mbe wee sị na mkpụrụ aka ya dakputere n'ime ebe a na ha ma akwụ ihe a ga-emeri ya ọ sị ya ngwa tụtụrụ na mkpụrụ aka gị nawa ọ sị ya ọ dagoro n'aja achọziri ka ọ tawa akị dalụ n'aja mbakwa na ha gbara ihe ha ga-emeri ya ka ya na ndị bụ elu elu eze ndị mmụọ sị ọ dị mma eze ndị mmụọ maa aka otu a obere ịgba pụta ya n'aka aka nri o mee aka otu a nnukwu ịgba pụta ya n'aka ekpe o wee nye mbe sị ya ngwa were ofu mbe wee bụrụ nnukwu ịgba nke dị ya n'aka ekpe eze ndị mmụọ wee sị ya ngwa bụrụ ịgba naba ije ịkụọ ya ihe ọbụla pụtara na ya erie tupu a na-ekwucha mbe eburu gị ịgbarị pụọ ọsọ na-agbara o wee natala obi n'abalị ụbọchị ahụ wee kpọchikwa ụzọ ụmụ ya bukọta efere na ngaji ka ebido oriri mgbe wee kụọ ịgba titikoko titikoko ịgba nri na ofe titikoko titikoko ịgba nri na ofe kpọrọkpọtọ kpọrọkpọtọ ịgba nri na ofe kerekete kerekete ịgba nri na ofe ka a na-ekwu ụmụ ahụhụ niile na-agba agba na-ata ata wee sị na ịgba apụta ma agbụsị ichekwuliche ma aṅụ ma ebu ma akpị wee ju n'ime ụlọ mgbe wee gbaba ya na ụmụ ya o wee gbapụ ha shege ọ gbagide ha ha wee nwee ike jisi ike kwuo ebe ha si kpọpee ụzọ gbanaga mbe pụtara n'ụtụtụ ma ya ma ụmụ ya ọnụ ha aza isi ha aza ike ha aza onye kụzie mbe jụọ ya nwoke ọ gịnị dị nke a o wee sị ha n'ọkwanụ mmanụ aṅụ o butere na ikwu nne ya mgbe o jere ebe ahụ ọ mahụ na aṅụ agbago mmanụ aṅụ ahụ o wee natazie lachaa ya o wee na-etozi ebe niile mana ọkwa na ibu ka ọ na-ebu ihe a na ọya taa dị mma ọya afọ adị mma ha nwee ndị o wee sị ha asị o wee sị ya nnabe isi ha ọkwanụ na ntị edo ahụ mana ya dịba mgbe wee na-elekọta onwe ya sị mba o sọsọ ya ama nlikwa n'ahụ ụfụ a sọsọ ya ama nri ahụ ụfụ a wee jee kpọkọdata ndị agbata obi ya sị ha bịanụ n'olili gbara ma ewu ma ezi ma atụrụ ma ọkụkọ kpọkọnata ha sị ha bịanụ m nso abịa ka ha bịa lie olili mbe wee kpọbata ha n'ime ụlọ kpọchisie ụzọ wee mepee ọnụ mpio ebe ọ ga-esipụ n'azụ ya o wee sị ha na-agụ egwu ka ọ na-akụrụ ha ịgba nri na ofe o wee bido titikoko titikoko ịgba nri na ofe tirikoko titikoko ịgba nri na ofe kpọrọkpọtọ kpọrọkpọtọ ịgba nri na ofe kerekete kerekete ịgba nri na ofe ka a na-ekwu aṅụ agbụsị ichekwuliche ebu akpị wee si na ịgba a wee pụta wee dala ụmụ anụmanụ niile a wee sụba ha akwụ mbe wee mepee ọnụ mpio wee pịọpụ mechikwa ya o wee nalie ahụhụ akpị wee gbagidezie ụmụ anụmanụ ndị ọzọ niile a gbagide ha ha jisi ike nweta ebe ha si wee mepee ụzọ wee gbapụta ha wee chọwa mbe ha wee chụwa mbe ọsọ ha wee chụwa mbe chụgide mbe na-agba mbe agbagidezie ikekwe ya ọ maghịzi ha ọ ya eme mbe wee mikpuo n'ime okpokolo ya tụsa n'anị ụmụ anụmanụ niile a ha gbafete ha echekwa na okwute dabi ha agbafelie ka na-achụ mbe gbafegide gbafechaa mbe wee pụta nyoo ọfụ na nwa eze onye na-abịa n'azụ mbe tọọnụ azụ nachi ha wee na-ezogharizi ọ gagide ọfụkwa anụmanụ ọzọ ọ mikpuo n'ime okpokolo ya ọ dịka okwute dabi nke a mere na arụkwe ma taa ma echi mgbe ọbụla mbe jakọtara n'ụzọ wee fee anụmanụ ọzọ ọ mikpuo n'ime okpokolo ya
maka na ọ bụ onye a na-achọ achọ. Afọ ya akụọ ya duka duka, ọ bụrụ ya. Ụbọchị niile bụ maka onye oshi. Sọ otu ụbọchị bụ maka onye nwe ụlọ. Ejide onye ochi, ọ kwụọ ụgwọ ihe niile o zuru. Otu ụbọchị, nkata ga-ekpudo onye alụlụ ana. Onye ọbụla wepụ aka enwe n'ofe maka ọpụghọ aka mmadụ. Ifucha kpii. Wow! Daalụnụ, ka emesịa. Ndewo maazị.